Bana kitchen we drop again aba we ba iwe fully there ba nri esi ina weta ego man I weta ego si weta ego ugba iwe buru rere papa na emechire gi fere ifere ga emebugo m hey papa hey tu fi akwa na oh meta papa diga Enggak, me. Lucu ya. Bagus. Cina jalan. Mama. Mana gue? Mama. Nah. Kewan. Omo bulu na unu no n'okwe. Magi. Ima ni fuga bobi. Mama kam ko bera mu. Ika wo bere mu. Ngwa be aka enwuchale ala. Mama cha. O enje. Mana go de go dia. Ebe ka ego ni ne gas. Mama ma dia mer. Ebe ka ego ni ne si. Mama ega be ga ina tare nna anyị mbochi ọbụ na ejechere we nata bụcha ọrụ we nata anyị ga-anata ego ọbụla dị na-abịa ebe ọ bụ na ọ sị na mmadụ na-enye gị ego ka ije eje nata ya anya ọ nata anyị nata ego wee nye gị chere ọ na-alarụ ụra mgbe unu natara ya mba mama ọsọ m batara ebe a ya nata ego n'uwe nye gị ya mama ọ bata nwanne nwoke jide ka nwanne nwoke ji shia ike ntị aka na bịa wefute ego ahụ unu agbalịala ụmụ m ji eko ụmụ m ji nyegodi maka ise gị nye maka ise gị
ụmụ m njibiri unu agbalịala ụnanụna ọ bụrụkwa na ọkwa kọcha echi chọrọ ịpụrụ unu gụgbapụ ya ntakwa na ya ego oji njebe ahịa o nwere azụ friji a na-akpọ mmiri ma mmiri uche were ya teru na ofe dị ezigbo ụtọ ka m nyegodo unu nke unu eji wee chere ma enye gị nke gị aṅụ na nkwụ ngwọ na-abịa were nụ nke egoro na ihe ka ntị kwuoro gị nke ọhịa nwa tọrọ gị ka m bịa kwakọọ ka ndị ahịa ka m gote ihe ka anyị weta ụmụ m ji wee na-eko ezigbo nne m Chineke ọbata echi nata na ya ọzọ na-anata na ya ọ gịnị na-eme m ga-egote apapa ịbụrụ ọgba tum a esi m ebe na iburu mmadụ rute na T junction a okporozi plọg ya dị mma na nwere ihe ọzọ mana amara m nke na-eme eme ma ihe ga-eme mba ọ ga-edị gị narị ise ka gị abịa narị ise amadị mba ịma etu njem si wee dị kịta ka nye nne gị narị ka biko rụọrọ m ihe ọ bụrụ onye ọzọ narị asaa ka eji anya maka ọ mụ na ngwa na nsogbu adịghị n'ihe na ebe ka m nje ebere nke oke ịma ihe menụ chere inye m ego ka ọ lụọrọ gị inye m ego ọ lụọrọ ọmụ abụ nwunye ọmụnwa na-elekọta ya ihe akwa oyi ọmụ agori enye akpụkpọ ụkwụ ọmụ agori enye ọṅụọ mmiri na ọmụ a na-enye mmiri ọ maka onye kere kwọbụrụ mkparị kedu ka ị na-esi ndị mkparị etu a isi m n'oge nwere egoro ihe nwoke jesisiri maka ndụ ya wee were ego oge eji wee mefe bara uru wee jee na bụ na wee jenụta gị ịbịa kọrọ m na-agụ a na-egari ya ya agara agari ya ka ya nwaanyị ma dịkwara anya gị isi gbuo onwe gị chere ka m gwa gị ihe ịbụọ ka m ma gwa gị ebe a ị ga-arụrụ okwu nke izizi bụ ihe enye m ego ọ lụọrọ gị ya nke ịbụọ bụ inye m ego iburu ọgbatumtum gị a si ebe a zụzụkwu chebe ị ga-alụ ya n'ime ihe ịbụọ ngwa gị nke ọ bụla ị na-arụ ọrụ ọ bụrụ na ị rọrọ ya mmemme gị ihe kwụọ gị ihe Chika kụrụpa na ebe a ugbu a ị mara anyị nwa bụ ndị ọkada bụ ihe anyị rụbụ A to Z ebido na mbido agụrụ na njedebe amadịdebe nwunye ọ dị egwu
Una ngochala ogogora ndore nono. Umabulu nisi. Ke igu kena be abata be ina sam kebe mnaga. Inga na du munya mlolalo. Kina du ogonye. Amadi chitie dia iburo nwoke. Ihe bu ovomma. Maka oburu na iwu nwoke ku chinche. Iyara na ebe nwoke ibe ki wele nwunye ki. We na aku ya duka. We kwuru ebe we na asia chisike. Papa, na bụ chọrọ ime anyị mụ na nwanne m mụ na enwere nne. Ihe na kwadoro anyị ndu na ọmawọkụ. Mam! Lekere! Na-achọrọ. Na-abụ na ịmata na nwaanyị a bụ nwunye gị. Iwe nọdụ ebe ahụ. Nwoke ọzọ nọ n'iru gị. Na-eti ya ihe katikati ban. Ị mara iburu ezigbo mmadụ. Ihe gwa chọpụ iso chọpụrụ gị. Mgbe mbọsị a gasị na ebi na anọ nne anya ka mmadụ ma ya afụrụ ọzọ afrọzi esi ka njikwa ụda dịkwa ọ dịcha mma ahụ chicha m ike ndo nsogbu adọrọ ọ Chineke ka ihe niile dị n'aka na ọ ya adịsị mma biko kedu ihe nna na kemgbe mgbe ahụ m gasị ya ka ndozi ọgbatumtum nwunye gị dara m kụọ m gbodogodo ọ sị na ọ narụkwe mbọsị a anụkwa na ọ darị gị ya na ụmụazụ gbodogbogodo ya ebu ihe nke a biko nsogbu adịrọ ọkwa na uche onye adịrị ya njọ ihe m na-echekwa bụ ka m tụnyere gị obere alụ biko ọ ga-amasị ka ọ ga-adị mma na ọ bụrụ na ịnụpụ nwaanyị ahụ nwaanyị ọzọ ọ bụrụ nwunye gị nwoke ụzọ n'ebe ahụ ụzọ anọghị ya ịma nwoke ọbụla mechiri anya gbọsara ya asa ịlụ nwaanyị ka kpọbata ụlọ ya ka ọ na-esu ọkụ abụ ọgbatumtum a nwere gosi ọkwa ọgbatumtum ọ bụ a na-aga iru ọ na-aga azụ anaghị akpọrọ m ije ọgbatumtum ndị abata n'abalị dọ ka m nyekọrọ ọkụ gafere ebe ahụ ụzọ mebiri emebi ihe na-anụta ya eme ka ọ nọ n'ụlọ ha mụrụ olileanya adịgo amara ezigbo enyi ụkwadị ka ara bụtere Chineke okwu a ka ọ dịba ụwa dị egwu
Ishi weje. Eti bu nsogbu nwanya. Biko ka jụọ gị. Onye tu nwoke wetere gị wee jonụta nwanyị. Etu aka gụnwa bụ ọlaedo si ekele. Ibe ọrụ kwesịrị ịgbasa aka gị etu a. Wụọ. Nnabata ya. Asma kekere. Kekere mụ. Ma kekere gị. Ha. Dịkwa na mkpụrụ. Ihe ram ga-asọ. Ihe ram ga-asọ. Mụ bụ ọlaedo kekere gị. Ka m kekere gị. Chukwu akwani ya ọjọọ. Chukwu akwani ya ọjọọ. Anụrụ m bisiri di. Anụ m bisiri n'ibu di m. Di ọha na eze bụ ibu. Di ụmụ nwaanyị niile bụ ibu. Onye na-ekwu, nwatakịrị na-ekwu gị na ya guzo n'ụzọ. Ị na-akụka, esusu ọnụ, apịa na kamera, apịa na kanọgụ. Onye bụ ebushi. Kịta ka m fọ n'ofu anya gị kpabata. Isi na na-akụ ya aka n'ara na-akụ ya aka n'ọhụ. Kịta ka m fọ n'ofu anya gị kpabata gụba ọlaedo. Ị na-achọ ịgwa m na ị mụrụ onye bụ nwata nwaanyị. Ogechi, nwa nwanne m nwaanyị. Gị si na nna akụ aka n'ara na-akụ aka n'ọhụ. Kpachapụla anya ọlaedo. Kpachapụta anya gị. Ihe ram ga-asọ gị. Ihe ram ga-asọ gị bụ ihere eme ya bụ ibu. Nwanne papa gị. Ị ga na-apịa na kamera, apịa na kanọgụ. Ma ya bụ nwanne papa gị. Ibu ihere eme. Ị chọrọ na egwuregwu? Bani m na-ejebi ya ọsọ ya. Ọya bịa mbịa dị. Biko. Ezigbo dị bịa dị. Ịchụkọsa bụ igwe onwe m oge. Ịkpachara ịnapụta m. Akwarụ. Ịtụchara ike ịnapụta m. Anyị mechaa gị n'ime ugwu. Nsogbu anyị bụ ịtụchara ịnapụta m. Maka mma anụmanụ agụtụ m ọsọ karịa anụmanụ nke na-achụ m ọsọ kịta. Kedu anụmanụ a karịrị agụ na-achụ gị ọsọ? Ọkwa nwunye m. Oge a mụ na gị kwu ebe na-aba nkata ga-akpakarịkọta nkata dịka nwanne nwunye m gagara. Amụrụ m na ebe a ka ikuku amara onye asụ weta nye nwoke nna wute n'ụlọ nwaanyị achịrị chịkwasị m. Ọ jaghị ụkwụ ejajajaja ogwugwugwugwugwa ọkụrụ nke akụọ nsị akedu ihe ọ ọsọ m ya atụkọ ebe a na-adọkwunye na-ekwori nnatazi ndobe iru ka onye mmiri na-eri onye na-ejaghị ụkwụ n'aka ọkụ na mpịọ nsị akedu onye pịam nwaanyị abanye mụrụ wam fụrụ mma gịrịgịrịgịrịgịrị mụ azọbakwa n'ọsọ ndụ m. Oge echi nwanne m amara m. Ama m na nwunye gị a ga-abụnata onye ụhụ anya. Ama m na ọ ga-abụnata onye ụhụ anya. Ọ bụrụ na ofu anya ma na ekwutere ya na asa n'ebe ị nọ na nwunye m amụrụ m ihe m ga-eji wee kpọ nwaanyị a amụrụ m ka ọ bụ abụ ihe onye na-eme anya afọ onye abụ ya pụtụ. Bịa ka anyị na-anụ ụlọ. Bịa ka anyị na-anụ ụlọ ka m kwuo ekwu ka m fụ ya. Bịa ka anyị na ụlọ ka anyị jee n'ụlọ ka m fụ na ya nnọọ nwaanyị ibe m ka ọ. Oge gee ntị onye anyị na-ekwu okwu ya bụ Agụji m. Nwanne m nwoke Basi bịa ka anyị jee n'ụlọ bịa ka anyị na-anụ ụlọ ka m fụ ya ka anyị jee nọọ nwaanyị ibe m ka ọ bụ ka anyị jebe. Isi ka anyị jebe. Basi, nyani nyarobu, kobu, tru mwa kuna apete n'ụlọ m. Anụrụ gị kpọrọ m. Anụrụ m akwụna n'ọnụ gị. Ọ na-edo. Nwa m Ogechi. O zukwara gị, na ka m si agwa gị ya. O zugokwara gị. O zugokwara ka nna ha agwa gị ihe a.
Manu fukana kwa afa m n'ọnụ gị o. Ọ na ịmara na nwanne m nwoke ka ọ bụ. Ịmara na nwanne m nwoke. Na ha agbakwa gị ozugbo. Mechi ponu ga. Itimu putu. Itimu putu. Ayi abia gị na-akpacharụ n'ụzọ. Isi ka idire ncheta n'ime ebe m. Kunde ga m ka m kwete n'ihi na ekwu na bụ nwanne gị. Akwa ya. N'anya ka ngwa. Ihe m chọrọ ịgwa gị bụ ịmara mgbe isi je dite nwa akwụna ha. Direni ya chazi mgbe hụ ma kwụnọ ha nta bụ nke m. Ikwuru m? Aha mba gada gbachiri ụzọ. Ọnedo. Inwe ike ịpịata n'ụlọ ha. Ọha mgbe m akwụna na mbụ ya ekete. Asị ka ọ bụ. Asị gị na-asị. Asị ka ọ bụ. Asị ka ọ bụ. Asị. Ọ ga-abata na kamere na. Asị gị na ọ ga-abata. Ọ bịa ka ọ bụ. Ọ na-agbara onye. Ọ nwere ihe na-eme. Ị ga-ana. N'ebe di m na-alụ ọrụ na-ekwe ahịa nwa Balụkwanụ isi na mụ nwa kụrụ gị ihe ka ọgụ nwa jidere efe m were tọsịa. ị na-atụ asị. Mana atụ asị. Atụ asị bigo. Jide ebe a. Ama m nne m ụmụ. Nne m ada atụ asị. Ọgụ nwa bịa ti nne m ihe. Ọnụ m anụ nne m mụtara anyị. Chekwere ana m anụ olu na. Kedu onye ara nke chekwere onye agba bụ ụmụ nwaanyị. Unu bụ ndị ala. Mechọọ n'ijeri ise. Mechọọ n'ijeri ise. Anyị ga-egosi gị ihe anyị ga-eme. Kwụọ ya. Sepụ ya anya. Gwogwo. Kụba ya. Brọda gbuo ya. Gbuo ya. Gbuo ya brọda. Kwụọ ya. Kụba ya. Mọmi echi ya. Gwogwo. Kụba ya. Sepụ ya anya. Chibe ya. Kwụọ ya gwogwo. Ka kụfọ isi. Ka kụfọ isi. Ka kụfọ isi. Ezi afọ ọrụ. Nne, ọkụ ihe ofu iche dị ka bịakwa ebe ahụ. Di na-amara uru nwaanyị bara. Ọ mara uru nwaanyị bara. Ma otu ma otu. Adịghị dị na guru di na-ezi ga amaghị uru nwaanyị bara. Ọ ma akwa. Na gwana m sị m na m na-akwụ na-ebe TV na nwunye. Olee otu ọ? Ha fụgoro ihe anyị na-ekwu. Maka na o doo m anya na di gị ga-abụ nwa okorobịa gba ndụ ume wee lụta mmalịcha nwa agbọghọbịa dịka gị arụ dị mma. O kwesịrị ịdị mma oke ihe onwe nsogbu. Ị na-agwa m sị anụrụ m bikiri onye wegan na nwa mgbọdụ. Ọ bụ oke mpịkwụ mụ na ya nọ n'ụlọ m kwuru n'ọbụ di.
Imago ndevu ogbanye ojogori ke niile ka kaneno yi. Ogbanye onata ninu osim ye niile. Nam ne enwe ike o dike kurunya. Nya de jije mi ene. Na na ogbanye shini mu na taban ko fani hezi. O pieruke ni hezi. Na ha ya ga oji pemo. Pụtaba ama m na nke gị ga-aka mma. O nwere ihe ọzọ di gị ga-awụ nwa okorobịa ọbara ya ka na-asụ wee bịa nụtakwa agbaracha nwa agbọghọbịa dị ka gị. Onye kwere ụdị akụkọ ị na-akọ ihe a? Ị ma ihe merenụ akara ndọwa akwụkwọ anyị ji wee nụọ di na nwunye naanị ka m wee zara aha. Ịnụ dị kịta awụzi ka ị zara aha ụwọzi na a na-anụzi dị ihe mụnwa anụrụ ọfọ mma anụrụ ọmụ ji. Sọchukwu ga m lebere anya asịla m Chineke were mee ihe dịrị gị ihe m lụrụ awụọ dị ibe m jere ije dị mụnwa wee jebe nne nyenụ m akara ekwentị o nwere ihe ọzọ nrenụ ka mkpụ ọnụ ka anyị wee na-akara Yo fugeba. Begi kan na jekita. Begi kan na jekita kita. Odo kanamma. Odo namma. Odo bod namma. Wulegi kan na garo ngum. Wulegi wesi yo mazuki. Umazuki we taram we kubam burum tuanani. Ike kate wobi ngum na wulegi wo pitari hukum. We na kum nisi. Kari ya pare biya. Hey. Hey. Devas, biko, iwe gadi no buta. Mane when you were biko bigi da John no biko. Basi woni mo ba kene kan kam. Aga ma jema nya ho. Kene kam ke. Ai, ko isi ba. Amale zbota ni mo ke. Nke were mi webu na nwanya webutere ihe okwu nke mmanukwu we na akum n'isi nke bụ nwunye nwanyị dabom naanị todem n'olu ọ bụ na ọ bụrụ maka ofufe eziokwu ọ bụrụ maka ofufe atam ya bụ ose meshu nke bụ eziokwu na agwa gị nwanyị abụrụ m nwa bụ bazi tụọ naanị Kedi finally bikon. Finally. E ma feme telu. Iba ya no nzo. Ba ye moto kai cho so ebe julo yi kai no lia. Nicholas, obugun won. Apatagom. Me ba ye moto. Rabi vede na moto ba moto. Ba ye moto ni ba julo mo. Moto. Rabi vede na moto ba moto ni ba julo mo.
m ị na-awụ m n'anya gịnị ị na-emezi m ibe a ka ị mara nkafụ gị n'anya ịma nkafụ gị n'anya Nicholas ị na-agwa m na ịhụrụ m n'anya na ịhụrụ m n'anya ọkwa m gwa gị na m bụ nwunye mmadụ agwa mmanụ m gị na m bụ nwunye mmadụ ịbụ nwunye mmadụ ịbụ nwunye anụgo m na ịbụ nwunye mmadụ ịgwago m ya ugboro mana nkafụ gị n'anya na ị na-echetazikwa n'anya Adam ụna isi wee bido ichetazikwa mgbe anyị nọ n'ụlọ akwụkwọ ụna isi wee na-ebikọrị na-enwekọrị aṅụrị nne biko achọkwa m ka anyị ka dịkwuo n'aha anyị dị na mbụ biko Nicholas ọ bụgo na ọ dịghị m ike m na-egi bido tembe anyị kwụsịrị n'ọbụna abụ m nwunye mmadụ m achọghị imejọ di m ndị be anyị ga-emejọ di gị achọghị m imejọ di m ndị bụ na asụsụ ndị bụ na ị na-asụ kemgbe njem agha ị ka na-asụ ya ruo kịta ị ka na-asụ ya ị na-asị m na ndị bụ na ị chọrọ ime dị gị ibe ọjọọ ị chọrọ ime dị gị ibe ọjọọ na-enye nne ka m gwa gị maka gị nwa ka m ji wee jee Aba wee je kwụọ hosịlị mgbe awọ dị n'elu ya wee kwụọ hosịlị wee buru ike wee bata nne na egodi ka ede iwu ọzọkwa na ọlaedo mma ebutego m ego mma eneteghị anya karịa nwoke ọbụla mma efichaghị na-achazi dịka ọlaedo akpọrọ gị biko di gị ị na-eme di gị ị na-achọ m ịnọlụ di m achọ m ịnọlụ di m ịma ibe di gị na-eme ma ọ fụọ ilo o nwere ike ọ pụọ ilo o je chọọ ebe ọ na-eme osolicha ọ bata ọwụ arụ apịa wụrụ holi nwe eje bata na eleghị nwoke maka na ibie o anyị maka anyị si eme iwe ahụ gbasapụ obi ka anyị nọ karịa ka anyị si anọkọrị nwa aṅụrị ịtaba iwe ị ga-abata ebe ị ga-adịgokwa n'ụwa ịtaba iwe alụ mficha anyị dịka stainless ịghọtago iwe m gwara gị nne gwa n'anya eji m ego wee bata m eneteghị anya o na-alụ m mmanya ngodi jos nwa obele ọ mụ nwa m ọkwa Nicholas o nne nwa obele o ka ebe ọ na-eni no worry onu oye enughị inu n'ọnụ mana mgbe ọ ya abaghị ime alụ oyi ala ka iwe oyere onye oyi ezi na-abaghị n'alụ oyi ejezu ya alụ netaba iwe adịgo ọ bụ onye n'ụlọ ife na-esi ọ bụ onye mere nke na-ada ọkwa onye nọ ebe ọ nọ nọla na-agụ ya ọkwa ka enenetesi mere mgbojitu enwe n'isi ọgịnị na afịanụ ịfụnanya nụ na esemokwu ọkwa ekwu mere ọnụ mana anụ ya mere ntị yo ebulu ise ebulu ntị ibulu ọnụ oke solo ngwele je afịa oke ya ata n'afịa kama origo gbuo gị kelee Chukwu kama ya ata na nga na Saba onye iberibe ka onye nwụrụ anwụ mma mama gịnị na-eme ya ịnụ ebe a na-aṅụ mmanya ọnwa n'ofu akpe ji nke abụọ nke atọ ka a na-eche gịnị ka ị na-akụziri nwata ihe ọ na-emekwa gị amadi jide ebe ahụ anwakwara anwa wee nye m nsogbu ya wu mmadụ enwekwa udo n'ụlọ m maka na nlụ di maka na m kweta gị di mama nkwali mgbe ị na-ekweta na ihe mere adịrọ mma enwe mgbe iji ekweta aka na ihe ọbụla ị mere adịrọ mma mama ị na-eme adịkwanụ mma kedu ihe ịchọ ka ebe ụmụ gị mụta n'aka gị ị ga-anụ n'ilu obi aka gị igoro mmanya na gịnị bụrụ mmanya nọrọ ebe a na-aṅụ mmanya mama ebe ịlụ di mama ọ dịrọ mma obere amụsụ na nnekwu amụsụ ka nju unu ajụjụ amụrụ ajụ nchọrọ iju unu were m ụmụ ije n'ụlọ nkwụ nje nọ n'ala akụnye egwu ka nna agba oringo na-aṅụ ya wụ mmanya ka unu were m nwunye igote ya wụ mmanya
wee bata na be m bịa nọrọ ala. Mama nwere nke dị mma n'ime ya. Ma ije n'ilo gote ma ị nọrọ ebe a ṅụọ ya. Mama nwere nke dị mma. Ọkwa nwaanyị n'ụdị ka ịbụ mama. Ihe anyị na-eme adịrọ mma. Akwefugo na nne gị ekpekọ ịla n'iyi. Mana ka m gwa gị, get Basil gị na ụmụ gị kwụrụ pụọ. Si mụ gwa gị, unu chere ya na ya bụ jikere m. Ya hụ, ọ ka nwere ọnụ okwu. Ọ ka nwere ọnụ okwu. Emere m ebere maka na ọ bụ di nwaanyị ibe m. Gwakwa ya, ọ bụrụ enyi gị nwoke gwu ya. Maka ọnwa wee kpakọta m ọzọ n'aha Chineke mmecha ihe mmemme mama ihe anyị na-eme adịkwa anụ mma ihe anyị na-eme adịrọ mma ọkwanụ nwaanyị ka ịbụ ihe kwesịrị ịdị na-emebi ihe ọ ya bụ ime ụmụ gị ndị ọbụla nọ gị n'akụkụ amụta ife na ya ọ bụla ị ga-agagharị na-achọali okwu ya na ịmachali na dị Basil bụ di mmadụ ịkaba alụ gị na ụmụ gị na-abụ ije n'ụsụ ya ọgụ mama ọ dịrọ mma ihe ị na-eme n'obodo a na-emezi m ihere isi gị n'ihere a na-eme ma asị ọ na-emezi m ihere mama Lukanu nwoke nwantụnta amụsụ Lukanu anya o Papa ọ bụ onye lụrụ ife na-esi ọ bụ onye mere nke na-ada ọkwa onye nọ ebe ọ nọ nọla nga kelee Chukwu kama ị ga-atọ na nga na Saba origo kenaya origo na-achụ n'ụlọ hypertension akpagbu na-ego nye onwe m mmanya ụwa nke a tọgbuola onwe ya ụwa nke na-atọ ka mmemme uwe nke asọka ọ bụ m ihe akpụchiri ụmụ ya emuchi akpụchiri ụzọ ụmụ nsogbu niile ụmụ orishirishi nsogbu niile ịkọkọta ha niile wee nwa anya n'azụ gị nwaanyị ba nne wetara anyị mmanya weta nkwobi weta ganda nkọbiri were bute obi ebe biko ụgbọ awụ ofu mbịa da-abịa ugboro na ahụ mere m onye nwụrụ n'u wee lọghachi ụwa bụ otu mbịa nye m mmanya ka m ṅụọ ka m wee chọzọ nsogbu niile nọ n'ụwa nwa nke atọgbuola onwe ya nne biko elụpụtara ka anyị wee ihe anyị eji ṅụọ mmanya nne kee maka di agwa m n'elu bụ oke mpi na-agbara ọha ya bụ onye onye bụ shọwa na ọfụchala nata fred papa na shi ya nata njumananụ eziri ezigbo nwaanyị m bụ ọgwụ adịghị na-eme amago n'emere amaghị m na o chekwuru ụmụntakịrị ụmụntakịrị ha chatụtụrụ na nwaanyị je were ka ga na-apị ihe n'era ọnụ chekwuru nwunye mmadụ jije pịa n'eka n'ọhụ ya jide nne tie nnu nọ m na ọgbakọ m nọ m amaghị m emere nna anụ ọkwapụ nke ịma na ihe mee n'obodo anyị ọ na-efe eri mana ebe mụnwa na-anụrụ ya ị mara na o mere eme ịnụrụ anya agwana nne ka m kọrọ nwoke ni a na-akpọ Basil nwa Chukwuemeka bịara ka ọ kparịa m mbọsị a wee tie nye ihe tika kụrụpan wee kụpụ ya anya wee mara na o nwere nwaanyị karịrị nwoke na nwaanyị niile bụrụ ofu etipụ m ya anya agwara nwaanyị ị na-ajụ onye ka Basil o toro ogologo wee nwa arụ ọ dị oji wee nwa afọ ọnụ dịka afọ ọnụ mkpi mana etipụ m ya anya ịjụna m ihe mmemme
etinye wee kwụọ ọnya dọmbe onwe ihe a na-akpọ dọmbe ya ka ntinye masịrị wee metụ m aka n'ala o metụ m aka n'ike ike ma ndị obodo oyibo si n'ike nwụ gold ihe ndị obodo oyibo na-akpọ gold ọya ka ike nwụ masịrị wee pịa m aka ma ọ mee mgbu onye mgbere mma fugbuo onye ọnwụ ọfụma ndị makwa basịrị anyị na-ekwu bụ di m tụfịa akwa di gị oke mpi na-agbara ọha na-agwa na ị na-eri nsị ekwesịga na iwe ọdị nwaanyị ọwụ iji edi ekwesịga na iwe ọdị nwaanyị kpọrọ mma ike jee ma biko ka mmere gị akwa ọ bụ onye nụrụ ife na-esi ọ bụ onye mere nke ọkwa onye nọ ebe ọ nọ ebe ọ na-anọla na-agụ ya ọkwa ka enenetesi mere mgbojitu enwe n'isi ọgịnị na afịanụ ịfụnanya nụ na esemokwu ọkwa egwu mere ọnụ mana anụ nwa mere ntị yo ebulu ise bulu ntị bulu ọnụ gịnị ka m mere ugbu a gịnị bụ na agaghị m aṅụ mmiri tọgbọ iko n'ụlọ m ọ gịnị Amadi iwe onye ọjọọ iwe ezigbote onye ọjọọ ịmahụ udo na ndụ gị ya bụ nnọọ garị ka ibiri nwa gị ka o wee na-eri ka ọ ṅụọ garị ka isi wekpu onye eyi nwatọta mụsụ gị anyị iwe ezigbote onye ọjọọ onye Chinechere m nye m akwụkwọ ndị nye m ya nne ya ka ego ọrụ nna gị ihe awa akwụkwọ ndị otu a ka ihe ga-eji wee na-agazi n'ụlọ a shute ugbu a gaba nri ọbụla ị ga na-eri n'ụlọ a ị ga na-akwụ m ugbu a nke ịbụọ mbosi ọbụla ị pụrụ ilo wee nọgide ebe ahụ elekere nke onye isi mgbede wee kụgbudo gị ebe ahụ ịnwa na nwa wee chebe echiche na ị ga-anata n'ụlọ maka na ị nata mụ ama mmepere gị ụzọ nke ịtọ site taa gaba ịwago onye mbirimbiri n'ụlọ mbosi ọbụla ọnwa gwụrụ inye m pam 5 ego ụgwọ ụlọ gị otu pam 2 pam 3 pam 4 pam 5 nke ndị obodo oyibo na-akpọ 1000 ya ka ị ga-enye m n'ihe na-ekwu ịma ugbu a ka m ghọtara na ara ahụ na-acha ndị bụ unu abịago gị n'isi isi mmebi anụ na-esi nna gị ọ gị nwa bụ ya ka ekizi chee echiche na mụ nwa bụ Amadi ga na-akwụ ụgwọ ụlọ na be m na-akwụ ụgwọ nri na be m ndo anụ m kisi n'obe gị ị na-asa azụ ụlọ mpa nnukwu m uru kisi n'obe gị ịrụ ha ụlọ jerụta nke gị ụlọ abụ ụlọ mpa nnukwu m ọgwụ abịa ga-apụrụ anyị n'ụlọ mba Amadi ozugbo ụlọ mpa nnukwu Amadi o nwere ihe ọbụla ị na-eweta n'ụlọ a i wetara ose i wetara nnu i wetara nke tọọ nwoke zuru oke na awọm di na nwunye weta ihe ndị a niile nwoke zuru oke wee jee n'ọba ji eje weta mba ji weta ezinụlọ ya wee rie o nwere nke iweta mụnwa na-azụ gị nri iwe na ọ na-elie wee sị na isi adịrọ m mma mana m na-egosi gị ihe onye isi na-adịrọ mma na-eme Mama Tiboy! Apa baba ada ya? Enough. Ada apa maka?
okene netesia mele mgbojitu enwe n'isi ogene na fiano ịfụnanya nụ na-esomokwu ọkwa ekwu mere anụ mana anụ ya mere ntị yo ebulu ise ebulu ntị ebulu ọnụ oke solo ngwele jafia oke ya ta n'afia ngwele anana ọ bụ onye mere ikpe na-ada gịrị gwomgwom a na-echelu melu nke na-ada gịrị gwomgwom ọ na-edowe bulu ya daba gwomgwom tintigbo agụba basi otogo kwen na achọ ya amarụ ụmụ nnọọ ebe ị ga-efu ekwu gbarịsị aja ebe ị na-alụ ọlụ chọsịa gị jụkwa ma ndị gị na ha nọzi n'akụkụ nwere onye kweta enye afọ gị sị ka mmakwara ọ dịkwana mma Amadi gịnị mesi gị na onye ọzọ na-awụghị ụdọ m lụrụ dobe n'ụlọ nsị na nwunye m ma ya bụ ụmụaka ya abụọ ya Amadi Chukwudu ọ rapụrụ ụmụazụ nyanwụ na nwunye chịkọ aka ọnụ wee kụba gị ya mba Amadi ọgụ rapụrụ m anya sika gwa ka ọ bụ na ọmụnwa bụ basị nwaanyị nna anụ nwa mediri ya achịkọta m nyanwa chịta m ụmụazụ a na-abụ fom bụ n'ebe nna ozugbo mechie ọnụ gị basị ichere m anụbe na ụbọchị ole na ole gara ka nwunye gị ji na-achụgharị gị ị na-agbadị ka oke ebe ọbụla anụla m ya chere ị ga-amatakwa n'ofufe ọkwa ifuru mma egbe ejiri egwuregwu ebe ọbụla ifuru mma na egbe pụtara dodo gị n'iru etu a gbawakwa ọsọ maka ndụ maka ngwa gị eziokwu ihe ndị gbara ọsọ ka udo wee chi ya maka ọ bụ nna m achọ nwaanyị ọ bụ na m gbara ọsọ achọrọ m igbu mmadụ onye nwa bụ godo isi sekpụ ntị ọ bụ na m chọrọ igbu mmadụ ma mgbe n'ọsọ ọ bụ na mụ nwa nkatị na-ezere nwaanyị na nsogbu ya gị nwa bụ okorobịa ji ọbara ndị arụ ọrụ ka na-agbakwara nwaanyị ọsọ Amadi ndụ adịrọkwa n'ibu a ọtakwa na ndụ adịrọ ibu a onye ome ndị gbọba ya bụ ọsọ mana nsogbu adịrọ ka ogwu adịkarị mfe ọ ga-agakwa na ụmụna ije na ihe a ụfụ ya na-agbadatakwa ka ọ bụrụ na na-emekwa nwaanyị amesekwere mụ na ka anyị jebe nnọọ hapụ ebe anyị ọkụ ị na-arụkwe kịta ọchịwakwa ije ịfụnanya anya m afọ ntị mụa ịfụnanya na-esomokwu ọ na-ebukọ ọnụ fana ṅụ mmiri n'ofe iko ọkwa afọ onye tụrụ ka ọ ga-azụta agwa na-akpị ọ na-ebukọ n'ọnụ Uduko bụ ya nwere ọ na m ka m je sie wefe ha m ha a na-ekum a na-edo jeza aṅụrịka m ga-emegome biko ọlaedo kụwara m ihe na-eme gị obi aṅụrị a ihe eji wee lee aha nne gị na nna gị nyere wee gbanwee ya na aṅụrịka ichetara enyi m nwoke kwụ ikuziri m na ya ị na-achụ n'ọsọ ị na-asa asab na-atụ n'ime mkpuke sọ ya adị ma na-eke Nicholas Nicholas isi ọgbụgbụ onye nkuzi ịma ya hụrụ Nicholas nta uwe akpịrị m Nicholas ji ezigbo ego na-esi isi Nicholas m bịa na ya chọrọ idufu Nicholas dịrị mba na-ere akwa dịrị m jemba na-ere akwa jemba na-ere akpụkpụ jemba na-ere chi ya na-eteche n'ihu ekwukwala ọzọ oge nkịta m sanụ Nicholas biko ka na-ego ihe m ọzọ na-evutu ume na mgbe anyị jechere fụta Nicholas bịa sị m a na-edo nwa mkpụrụ n'anya sị m na ya chọrọ ka anyị bido mgbe anyị kwụsịrị ya chọrọ ka ya nọdụ m mana m sịrị anụ Nicholas ke m cheme na-echeme maka na m anụgo madị iwe ezigbote onye iberibe
ezigbo onye iberibe isi adọrọ gị mma isi na ịnụgo di agụ ndị lụrụ di epụta agụ bụ ụmụ nwaanyị lụrụ di kịta epụta ihe lụrụ bụ di nwoke na-enwe ka inye nwu gị nri onwe ka ịgonwuri gị akwa onwe ka ịgonwuri gị ude iwe si m na ịlụrụ di onye iberibe ka e wee mara iwu onye nkịzi nya nne mgbe ya ọsha bịakwute gị ọdụm onwe bịakwutere gị ọsha ya sị gị na nịkọ na-asị ka ya nịrị ọ na-edo asị gị na ọ na-edosiri wewe na ọnụkọ gị ihe kweta amarụ na asịnụ m ka nne ikwere ekwe mgbe m dị chọrọ ịma ihe m kwuru asịrị m akpọ ekwetego asị m ka m mara anụ ma ọwụ ozi nwa m zụ ma ọwụ ozi nwa m nwaanyị dị ihe a biko chee ka m jụọ gị mgbe anyị kwere o jee na ngwongwo gị m na-ejere mbe na ama m bijeko mana ikwuru ọnụ nke akwa agadịghị nke a agadịghị ya bụ nnọọ ihe ọma dị otu o mere gị ị nọ n'ebe a wee na-eme anya ụla iyo ije ịfụnanya ana m afụ ntị m ịfụnanya na-esomokwu ọ na-ebukọ ọnụ fana ṅụ mmiri n'ofe iko ọkwa afọ onye tụrụ ka ọ ga-azụta agwa na-akpị ọ na-ebukọ n'ọnụ onye merụ nke na-ada ọ bụ onye nyụrụ nke na-ebe a na-echelu melụ nke na-ada giri gbomgbom ọ na-edowe buru ya laba gbomgbom tintigbom ebe ụmụ nwoke ibe gị nọ na-achụta ego ha ga-enye ezinụlọ ha nri chere m ana m abịa onye be nna ya jụrụ ikwu nne ya jụ ya ada ebuwe ya onye ga-azọnụ aka nsị m aba m ọnụ ike iji mara onye ọzọnụ ka a ga-emesa ewe manyere oge o metere uburu ya wee ṅụrụ mmanya mana ị nwetawuli ego ihe eji wee nye ezinụlọ gị nri Amadi ṅụrụ mmanya Chineke mee Amadi ji ego nwoke ewu na onye arụrụ ala iwe ezigbote onye arụrụ m ala ya bụ ị nwere ego iji aṅụ mmanya wee nwee ego ọrụ one niile na-egosi wee rụka na-atacha ya dịka onye ohi onye aka na-akpa n'enyi ya onye iberibe iji ego ya eje nye ezinụlọ gị nri ịma mgbe wepụta nwere ego anyị wee rie nri were eje ṅụọ mmanya Chineke akpọọla ahụ ọkụ Mama, etu a isi eme papa n'ụlọ ọ dịkwanụ mma. Ọ dịrọ mma. Ihe a bụ nwoke isi ebe a gaa na be mama gị na papa gị. Lụbata gị n'ụlọ maka na ọ hụrụ gị n'anya ụgwọ isi gị. Mana emezi ya ka n'echi ya isi adịrọ gị mma iwe ezigbote onye iberibe iwe onye mkpọhụrụ ugbu a ka o doo m anya na ọwụrọ m mụrụ gị maka ọwụrọ m mụrụ gị ya na-akpa agwa m ihe a na-eme ka m onwere ihe gosi n'ọbara m na-aga abụọ wee otu onwere ihe gosiri anyị maka ọwụrọ m mụrụ gị o nwere ihe ndị obodo oyibo na-akpọ ịdị ajaị ihe adị ezigbote ajaị o doo m anya wee doo m ezigbote anya na nwaanyị na-aghọ nwa ebe m mụrụ nwa wee kuru nwa m amalicha nwa m mụrụ wee ka ihe onye ọzọ wee kuru ichi wee ka ime ichi nkuru ichi wee nata o doo m anya ịbụrụ nwa m
Papa mama. Kegi di si komu ichi mama. Awuro mmuru gị. Iwuro nwa m. Maka oge na-adịghị anya, mmedobe gị ọnọdụ. Ndobere nna gị n'ụlọ. Chekwa ka m gwa gị. Ijuzikwa m ụdị ajụjụ ọzọ na ọmụmụ gị. Ewu. Sendịrị ụzụzụpụ. Enukwa. Ejere were ego wee lụgide gị wee nụta gị. Ọya wụ onye isi lụbara nwaanyị. Ọ bụrụ na mmegbu ya na ikwu nne ya. Nwaanyị chekwara ikwu nne ya. Iru ihe nna gwa gị. Ya na ikwu nne ya. Ya na ikwu. Enukwa. Anya aka eje egute ego wee zụta gị wee dunata. Nwaanyị bugo mo. Ọ yiri iwe. Ịma gị gwara m nọ injin ka ibu n'ugwu. Ịma kwa ibe akwụwa m iwe achịzi ịkwọbụ iwe dị na ngara nwoke. N'ịtọ ncha na anyị na-atọ gwogwo. Abeghị ditere mba hụrụ apeka abi. Bọchị ọzọ ọ bụ ma njikwa m. Ime obibi na-edije m ikuku na-ekene ọ na-ekukwe shine. Anyị dịrị m je mbọ bụ mbọ mbe shi na-eji m oyi. I nwere nsogbu. Nsogbu adọrọ ibe mere mbọsị ọzọ anyị emezi anyị ejezi ebe a ntụ oyi anyị na-eme ntụ oyi a na-atụ ọsụsọ ghara ị na-esu gị. Nne ịpakwa iwe kwe m na eriwe agwụ ka ma ebe mere anyị mbọsị ọzọ anyị ejezi ebe ahụ ngwa m ọ ya dị mma ka ịnaba echi ọ dịrị bụ ibe ọkwa mmadụ ka a na-agwara anụ a agadi nwanyị gbasa n'egwu ọ na nnukwu ogbukete ukwu awa ya ife onye metara onye abụluo ọ bụ onye mere ife na-ada gịnị gwomgwom a na-echelu melu nke na-ada gịnị gwomgwom ọ na-edowe bulu ya naba ije gwomgwom tintigwom ọ bụ onye mere ife na-ada Tina ga-anọrọ ebe a imebise ndụ nwanne m nwoke. Monica, amaghị m ị na-ekwu. Iche na mmarọ m na gị na nwanne m nwoke na-ayị kịta. Monica, asị gị m na mara na m na nwanne gị nwoke na-ayị. Mụ na nwanne gị nwoke jere akwụkwọ tupu o jere mba. Amaka na nwanne gị nwoke jere mba ya pata nne m nụrụ basi ma ọ shaghị na nwanne gị nwoke anata si na ya chọrọ ka ya chite ka anyị dịkwa mara ka anyị dị nsị na ka anyị jere emere m ihe ọjọọ ọlaedo ihere m egbuo oge nwanne nwoke agaghị eri nri onye ọzọ rifọrọ atịkwana na agwarọ m gị atịkwa na adọrọ m gị aka na ntị akụna Monica and mama ka enwetasi ya enweghị ndidi ajaka onye kụrụ gị ihe gbam onye tiri gị ihe Papa ka m jụọ gị ofe ihe ọkwa nne m mụrụ m papa mana ọ sị na ọ bụrụ ya bụ nne m ọ sị na ọ bụrụ ya bụ ihe mmụọ ịma ihe bụ iwe maka na agwa ọjọọ nọ ya n'ime anọghị n'ime gị omume ọjọọ niile ọ na-emeso m ide emeso m ya onye jikwuo na ọwụghị ya mụ gị na ide eso ya arụ arụmala niile ọ na-arụ mechie ọnụ lee m anya ịbụ nwa m ezi nwa m pụrụ n'anya enugo bee okwe nna gị mesara
kunye. Ah, oh, ya ke jore ba na ebe. Ya. Apa ma ya? Apia. Osbo. Ụtọ m ọgwa na-elekwana gị anya ihe gara afọ ụlọ ụwa siriri were ọgwa nne gị anya na-adazi elu ikwuwere ya ta nsogbu adị mgbadazie na nke ọzọ ụtọ mmemme ọ gịnịkwa Basi kedu ụbọchị nke ha bidoro ụbọchị ebido ọgwụ ibere ozugbo ndị m jegidere ije wee bata bụrụ na Nsụka gbam mbọzi aka nere anya ozugbo mmechi anya m mgbe a na-ekwu okwu ụmụnne na-ekwu okwu mmechi anya m ozugbo nje na-emepe anya etu a ihe m fụrụ bụ amụma